you very much, Melody Makers International Band. I like no no. And if I praise the Lord, praise the Lord now. Lord, the one for him who can because, ladies and gentlemen, we want to joyfully welcome every one of us here. I know some mother really know Jesus. Because everybody now all the guys are beat behind schedule. Here in Nebucha, just because we are putting heads and hands together, each make it sure that's everything. Everything naga consequence. So why not see how the naga would Emana today equally is a working day. So some people they got all I star. Chetukwaha kahabata join ani because the woman in home are so in the buy I not see I need no. I know can the Melody Makers International Band for voting up for a while now. They have kept us entertained and I say Han all our Wubekwa. I can go one in a ladies and gentlemen, here Chipota for cancer in no. Then come Kenane Maka Nditiani go so far. Then can you ane because Tukuna Belendini and I gave you in a few minutes time. I want the information. Now CHIEMERIE Yanandi Yaswabia Hanos also. That very soon in a few minutes they will be here. I went in and Habata and you know any because if we see in full. And when I be going up and I want to call get a mention the line Akaki any nine behind game today, probably here. Gaga ossis or on your when I be good in Yakanolo. And not all I will put a line or cheap because I know Yakaha they set. No all her it will put anything. Koga about Ninka Mohana and a football suppose. Yes, we mana amena katate tele no noka. Bonde Binime Church. Yes. Ngwo. Ana mutasi me huchichi. Mana chineke ga anamuta ina Jesus. Ladies and gentlemen, my name is Comrade Chime, and I'm on MC Vasco. And it is my pleasure standing before you beautiful, gorgeous, lovely people in Ngwo MC and guitar. Meanwhile, at this point, I'll hand back the microphone to the Melody Makers International Band. Kahagakwaneho, Ịgba to know I'm not how I enough well. So this is why the home. I know can a mother you ask with them, legend, darling. Thank you, and God bless us all. I can have one more. Melody. Yes, Paris.
Thank you. Yes, because I know you want to one because kaputa mankananda ine chena ha gago. I na say I because puta kwa na bataha. Kaputa kamalo no kwanda ine nanya ha bi he batano. So because Akachukwu because we believe that you are you have been ready, waiting for them to arrive. Hey, Lutego, I need to say that because Keputa Bianabataha. Kaima no wonder. When we also I need Nevanya Akachukwu in Ando to get.
CHIEMERIE 2022. Ihe kwụ ka a na-eme. So thank you. Thank you, and thank you very much. Thank you, Van. Thank you, Van. And thank you, ladies and gentlemen. We all can now settle down. We all can now settle down. Thank you. Just sit back, relax, make yourselves comfortable. None, virgin, amen. Thank you. Thank you, Van. Please, can we all now settle down? And the band that can help it. Thank you, thank you. Thank you very much. Please, everybody should settle down. I follow you either. Thank you. Thank you very much. Because name paparazzi. Unuga echesi kai ebele biko no. Kai happy wole he ba so tinebe na mbido. Let's follow the program, please. Need photo aine kenuno. Aine kenuno. Thank you. Thank you. Thank you very much. Please, can we now proceed with the other activities of the day? Thank you. In the photo, Aine Kenono, DM Studios. Aine Kenono. Yes. Inanya Infuna Ainjuleju Nainzuleso. Yes. We have the community policing squad. They are here ensuring that you, I, and everyone here is well secured. So the community police, Aine Kenono, special squad of the Enugu State Community Police, Aine Kenono. Ayumekwa GJ bodyguards. Yes, among okay. Hano ni huge oteba. Hano kwa non security anwa. To tell you that here is safe, here is secured. But I want to make a matter na onye nche na-eche n'efu. Ma ọ bụrụ na gị na-eme ha na Jehovah eche ha obodo. So ladies and gentlemen, we shall at this point hand over this ceremony today to the most powerful onye ọ na-abụ anyị tinye ihe n'aka ya ịma na anyị enweghị shaking.
So please, I'll hand over the microphone to our brother Ima Eze. Ka Ohajela in the opening prayers. Thank you, sir. Praise the Lord. Hallelujah. Amen. Be quiet, better. And I would like us to, if you can stand, if you can sit, but often they get water, a porota. There's a kind of chicken. Aina sigidalu, aina sigidalu, aina sigidalu, Jesus, aina sigidalu, aina sigidalu, aina sigidalu. Dalo, aina sigi, dalo, Jesus, aina sigi, dalo, ihimera idima o, ihimera idima, ihimera idima o. Chukwu n'ihimera ịdị mma o, eze ihimera ịdị mma mo, Chukwu ihimera ịdị mma o, eze ihimera ịdị mma, ihimera ịdị mma, ihimera ịdị mma. Chukwu onye na-eme ihe ukwu, onye naanị ya bụ eze, onye nke eze nke ụwa na eze eze, onye na-ekwu okwu ọbịa na mmezu. Ọ gị ka otuto anyị niile na-agara n'ehihie a. Anyị na-ekene gị n'ihi na ọ masịrị gị na this day will come. Onye nwe anyị na-enyeghachi gị ekele. Lord, from the beginning of this world, you know that today, na ga-enwe dịka ọgbakọ ikene ga-ekene na ọgbakọ inwe obi aṅụrị n'ihe gị nwa bụ Chineke na-eme. Onye nwe, we will not forget there are challenges and there are powers, many things that happen. But Lord, all the one na-ekwu okwu ọbịa na mmezu. O wee rue today, oh God, you kept us alive. I wee si ebe ọbụla nke anyị si na-ebi ebe a ịṅụrị ihe nke ime ya ka anyị ji asị gị na ihe i mere dịrị anyị mma. Onye nwe anyị nara ekele, nara otuto, nara ọjịja mma niile, ka ihe niile dị mma ka ọ bụrụchara nke gị n'aha Jizọs. Onye nwe anyị na-ewere ọgbakọ a wee tinye n'aka gị, n'ihi na ihe ọbụla etinyere gị bụ agụ n'ọnụ, ekwensu adịghị emetụ ya aka. Onye nwe anyị na-ekposa ike gị na this vicinity, na-arịọ ka ebube gị gbadata, na-arịọ ka ike gị gbadata. Lord, that you will take charge of this that you have done today. N'aha Jizọs. Anyị ebukwa agha wee megide ọdịike ọbụla ga-achọ ka o megide ọgbakọ ya. Lord, the Bible says we are not ignorant of the devices of the enemy, that in gathering they will gather. But because their gathering is not of the Lord, they will surely be crumbled. Onye nwe anyị eguzo dịka ndị ozi gị wee na-crumble any imagination from the pit of hell. Ihe ọbụla ekwensu na-ekwubi, ọ bụ mmadụ ka ọ ga-eji wee jee ozi against this that you have done today. Lord, anyị akwatuo ya si na ọ gaghị adị ire n'aha Jizọs. Let your angels be positioned in the strategic places. Ka ha buo agha megide ha n'aha Jizọs. Anyị arịọkwa wee kpesi na ọgbakọ nke anyị gbakọ, ọ ga-ewetara ezinụlọ a mbuli elu, ọ ga-ewetara ezinụlọ ọganiru, ọ ga-ewetara ezinụlọ the next level that the Lord want to take them. Ha ga-aga to that level n'aha Jizọs. Anyị emikpu onye ọbụla n'ebe a n'ọbara nwa atụrụ, na-asị ka ọbara Jizọs kwee n'isi anyị. Anyị agọzie gị onye naanị ya bụ eze, gọzie gị n'ihi na ị weretago ọnọdụ baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.
Ladies and gentlemen, we can do better than that. Thank you. We can sit down. Yes. If na ndị nche ndị nke anyị na-afụ anya na ha nọ onye nche nke kachasị ndị nche niile onye nche na-eche ndị nche yes ọ batago o were ọnọdụ and to his glory everything ga-aga dịka o si kwesị n'aha Jizọs. I was meant to understand that na ndị n'ebe a ndị anyị bịakwute bụ ndị ụmụene etiti believers. Yes, ha bụ ndị anyị bịakwute and oh okay etiti believers ịma na anyị bụ information nke enyere anyị ka anyị na-pass. So as in on the etiti believers and at this point I ga-enye microphone to the chairman bụ brother Ima Eze ka ọ gwakena anyị why we are here today. Come introduce the purpose of our gathering here today. Thank you, sir. Chairman. Somebody praise the Lord. Praise the Lord. And before I go eventually briefly, actually welcome our families that are here. The husband also here. Ndumene. I mean, Chineke, but I am caught in on way by nature. Tano boku boshibane. Oh, your mabob. Na biara ho. Either my bind they were able to be bozo. So it's a day of joy. And we have to be happy in the presence of the Lord. Somebody say amen. When I relax, so God has already taken control. You're going to be blessed spiritually, you're going to be blessed otherwise. Say amen. I can put for a very bright weather. So at the end of this program, I am sure that you're going to be blessed in Jesus' name. MC. Thank you very much. I can again, Chairman, for that brief and concise introduction. So, ladies and gentlemen, I am Ngwo why we are here today. I am Ngwo why we are here today. And it takes one being a visitor, Ngwo, for that person, I have fame that we are in a great family. So this is a prominent family, and we thank God Nani Azobatawu here today. I know you're Chineke ni hini nekaga koma kweshi. Biko aine nanya Akachukwu kobia keneo haneze quickly. One mechia the mother aneso chia nazo biaka hakene nkenyanwa Akachukwu and her entourage, then her mother and her own entourage. Imananya choptago na ndị nna ahụ niile a na-eme ha ashebi oge a nụrụ ha niile jizi style na-eme ashebi nke ha this time. Achọzi ịnụ nwa ya nwaanyị were style na ashebi nke ya. So ndị nne anyị na-ekene unu. Biko after the introduction, all right. Biko after the introduction, according to the program, I get another kene from Akachukwu. After that, another kene from the mother. Meanwhile, we want to recognize a very great daughter of this house, of this home, of this dynasty. Ladies and gentlemen,
I'm not in the habit of always calling names and ọtụtụ afa locations like this, but abịa na nke mmadụ ekwesịghị ịkwanyere onye ahụ ugwu. So, ladies and gentlemen, I want to specially welcome and appreciate the presence of a great daughter of this family, a person of Honorable Mrs. Eunice Ngwo. Biko ka anyị kụọ ya aka. Hallelujah. Hallelujah. All the time. If how gentle her voice is, Imama no Abago. Each judge by the tininess of her voice, you made mistake over you. But she was a one-time chairperson of Enugu East local government. Enugu East, right? Enugu East local government. And she was a one-time accountant general of Enugu State. Again. Yes, I cannot come here and fail to recognize her. Okay, thank you very much. So, ladies and gentlemen, at this point, I enjoy Akachukwu biko kobia kene ohaneze neba. We want her to come out and officially welcome everybody that is here present. Melody makers, are we good? Melody makers, are we okay? DJ, him and I recognize the Monday cause I recognize the people. Okay, DJ Omonwezi. PAPCY. DJ Pampsy. I know DJ because I got hand over this stage to you. Akachukwu Kobia Kenani officially. Thank you very much and God bless you. Even though your body full of like my stomach, then steady moving after sleeping light. And so many people in my business, so many joking life. Something as easy as a face, in the front of my head. Steady chasing my paper, sipping myself into chase. My steps are elevated. I never said that big fish flow like the ocean. From the first stars, every day my back. We all every night. So can't allow them for a few minutes. On the photo, release her because just a minute, she'll come back now. Because
Thank you. I get me house because for those who don't. Because Akachukwu, I ain't together right now. I ain't together. Another bang, baby, calm down. Yo, this your body, put in my heart for lockdown. Yo, you sweet like phantom. If I tell you say I love you, no day for me, young girl. No, tell me no. Baby, come give me your lo. You got me like whoa. Shawty, come give me your lo. I see this fine girl from my party, she wear yellow. Every other girl they do too much, but this girl mellow. Now in my fine situation, I go use this tell I'm mellow. Finally, I want to talk to the girl, but she ain't no one to know. When you want the phone, when you know what phone, I have to feel like bum. She dey give me small. Akachukwu, be ready. All right. As in Akachukwu apụtago. Anyị na-ayọ ndị foto biko nụ. Unu chiri enwe unu sebiri unu hapụkwa ka eme ihe ndị ọzọ. Thank you. That's all. You know how you do it. Bring out the way. Down, go down. Biko dịka Akachukwu na-ekele anyị, anyị na-ene anya mama ya. Akachukwu na-ata ị na-efela anyị aka. Let me go high when you stand under you.
Don't walk, don't try. You supposed to be tight. Kill up on me, my best name, my love. Best you when I'm mad, boy. When I land softly on this summer. Let me see, let me see, Mama Akachukwu and her entourage. Mama Akachukwu of one or two. Because DJ, even Mama Akachukwu to do that. Mama Akachukwu, I never sang again. Meanwhile, DJ, you can hear my way. Thank you, DJ Papsi. Mama Akachukwu, thank you. All right, Mama Akachukwu, everything about you, Lord, I cannot tell it all. Let me count. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Oh, come. That was all fire. Yeah, Mama Akachukwu, God alone, eternally glorified, King of kings, God of love, you are. Glad of the Lamb you are, eternally glorified. The lily of the valley, eternally glorified.
I'm gonna dance for you. I want me to be out. God is unbreakable. Precious her uncountable. Everything that you do, oh Lord, I cannot tell it all. Every time go down, 2, 3, 4.
Thank you very much. Biko ka anyị kụọ mama Akachukwu aka. Yes, ihe m ji sị ka anyị kọrọ ya aka bụ na oge Akachukwu pụtara ebe agba kene anyị, agụrụ m ha ọnụ. Akachukwu ashebi ya dị 10, nke mama ya dịrị 25. Biko ka anyị kụkwanụ mama ya aka eke. Akwa m ekwughị ya na ha jizi style eme ashebi ha na-eme ha that time. All right. Briefly, like I said, na onwe ihe ọzọ ụmụ nwoke mere n'ụwa. Biko DJ, nye papa Akachukwu egwu ka ọ bịa kene ọha na eze. Ọ maka gịnị? Ọkwụ na afụgo. This is man's humanity to man. Ụmụ nwoke bụ ihe na-achị no. Aga hapụrụ ụmụ nwaanyị ihe niile. Aga m azụtara ya akwa, shie nri dị mma, tinyere ya ego. Ayiyo, Chukwu biko gọzie onye. Gịnị ka m ga-emere nne m? Ga-emere nne m onye tara afụfụ wee mụọ m. Egwu ngosi niile bụ ndị mama. I am jealous. Now, egwu niile a na-agụ Chineke gọzie ka nke a mee ndị mama. Sọsọ ofu egwu ka a na-agụ maka ndị papa. Ndị bụ nna Chineke a na-agọzi ndị mama. Ndị bụ nna na-arụ ọrụ. Ndị bụ nna echekwa m na m bịara ịnụrụ n'ọgụ taa mana ụnụ achọ ọnụgo ụmụ nwaanyị na fight ahụ. Ya dịbara Chukwu. Papa na-agbụba nna eyi n'ọnya aka Chineke ma ke. So ladies and gentlemen, thank you. Anyị na-ekene mama Akachukwu. Chairman sir, ọ dị ka anyị ga-abanyezi n'ọjị ka anyị ma that officially that we are moving. So biko ndị ọ dị n'aka presentiri ndị ọgọ anyị ọjị, anyị na hand over to chairman and ETITI believers. Thank you sir. No. Okay. All right, go. Umay. Don't go every go day, Jim. Imagine ọjị bụ ihe mmadụ ji agịsị nye anabata onye bịara be ihe. Ka na ike ọjị nọ. Unu wee ma nna anyị na-eche unu. Dejen. Biko ndị ọgọ anyị na-ekene. Obi juru anyị ịhụ ihe dọ n'ife anyị hụrụ ji bịa. Anyị anịdere abịa ha iji ọha nke anyị ji bịa wee bịa ntebere unu. Onye nwaanyị gọzie anyị niile n'aha Jizọs. Amen. Biko anyị na-abịa. Biko anyị kpọrọ nke ndị.
Anyị na-ekele ndị ọga anyị bụ ọchị anyị ji bịa. Onye nwe anyị gọzie anyị niile. Biko anyị na-ayọ the man of God in our midst to bless this scholar and bless us also. Praise the Lord. Ka anyị mere Chineke, ọ bụ n'aha Jizọs. Onye nwe anyị na-asọpụrụ gị ka onye mere ka ụbọchị taa dị otu a. Anyị agaghị take ya for granted. Riwe otuto niile ha Jizọs. Ndị Igbo si onye wetara ọchị wetara ndụ. Onye nwe anyị na-ekwenyesi ike dịka anyị ga-ata ọjị, anyị ga-atata ndụ n'aha Jizọs. Onye nwe anyị gọzie ọjị a doye nsọ. Ka ha na-abụ ndị niile ga-ata ya, ngọzi gị ga-abụ oke ha. Ndị wetara ọjị a, anyị na-arịọkwa gị na ị ga-agọzi ha agọzibiga oke. Onye nwe anyị nke fọrọ afọ na mmemme a, anyị na-etife n'aka gị. Imeela. Onye nwe anyị nkwubi okwu anyị taa bụ this journey we end in praise. This journey we end in glory. In the name of Jesus. Imeela n'ihi na ịzara anyị ekpere a. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko, I try on the photo, unu na distract anyị biko. Ndị na-ese foto unu na distract anyị and want to appeal to you. Ka anyị mee ya ka ọ dị orderly. Thank you. Ọ dị na-ewetara anyị ndeke bịa. We were not to tell you, Papa CHIEMERIE. I want to your calendar. The way no one in the number have we're going to Chairman, ETITI believers. Chairman, no more today. I will get 9 years with the Nonia. I will get up, work 9 years. I am not talking about the because we're also onye CHIEMERIE mụrụ be enye were ọzọ onye CHIEMERIE mụrụ be enye ka ọ nọ ibe ọhụ were enye ịga achọ ọzọ CHIEMERIE mụrụ be enye.
As we recognize these capital figures, those are going to give the kind that these ones are for every one of us. Praise the Lord. Thank you. All right. Thank you, melody makers. Biko, anyị na-ayọ ndị foto. Enwe red carpet n'ihu ebe a. Can we move the photo ops there? Biko no. Odesi, please. Biko ndị foto, ndị na-ese foto, unu na distract anyị, biko no. Biko amadị na ndị security anọkwa ebe a. Thank you. Can we go on with other things now? All right. Thank you very much. Because I don't have an air on the level. I make we have but they measure things. I am work with the time. I am maybe him also. Please, we want to invite Akachukwu. And we want to invite her now. Melody Makers International Band right now. So we believe that she must be ready by now. Right now. Melody Makers, over to you. Thank you. For the formal presentation. Right now. Thank you. Skip that one.
Victor Akachukwu, are you ready? Or do we move on to other things?
Meanwhile, I believe the refreshment is going on. Yes, while we wait, relax, make yourself comfortable while the refreshment goes round. That's all. Thank you. Thank you. Thank you very much, Melody Makers. Thank you. Thank you. Thank you. All the possible, let's kill it. Yes. Thank you. Aka. Yes.
Yours is special because you can give the first time Girl. you name MC. Girl, small girl. Onye celebrate the akwa. Biko ka anyị kọ na Akachukwu aka. Na ọdịghị ofele. Where is she? What's her name? Whitney. Whitney. Whitney, where is she? Please come over here. Yes, where's Whitney? Aha. Whitney, you're welcome. Please join her. Now, all right. Whitney, here, what we are about to do is that we want to sell these eggs. Has she taught you what it's called in this language? Oh, we call it aqua. Say it. Aqua. Good, beautiful. Please put your hands together for her. Now, around here, we have people who sell this. There are things that they say that attract customers to buy this from them. And they say, Go na kwa. Can you say that? Go na kwa. Please put your hands together for Whitney. Thank you very much, Missy Kadu. Thank you very much, and you're highly welcome to Nigeria. So, Aka, I'll give you this microphone. Imakwale when na your husband. That's okay for that name. I want him to come out here with his friends because I don't want to stress you. Okay, so over to you. Call him, make him come out here. Baby, Obi, Big Obiano. Baby, yeah? Baby, Obim, Biko, Piano. Please, CHIEMERIE, Kebano. Okay, now Biko, okay, it's all right. Thank you. Now, ladies and gentlemen, quickly, because now the final stages where the in-laws will discuss things that they want to discuss. Biko, quickly, I talk and go fly one. Do you want to see it? Okay. Biko, I talk and go for one. Let's not waste time on it. We have 1, 2, 3, 4, 5, 6, 7, about 20 pieces here. So we want 20 persons to come and pick this. So we'll move on to other things. Biko, Ekone, go one. Any amount. Any amount. So in the band, okay? So if you're single and you wish to get married soon, come and tap from this blessing. Both male, female. Then if you're a mother, if you're a father, and you have someone you wish to get married soon, come and tap from this anointing. So in the band, and I enjoy in the next 3 minutes. Thank you very much. The floor is yours. I am a God who is mighty. Let's quickly. Thank you very much. 1,000 naira. Thank you. 1,000, 2,000, 3,000, 4,000, 5,000, 6,000, 7,000, 8,000, 9,000, 10,000, 11,000, 12,000, 13,000, 14,000, 15,000, 16,000, 17,000, 18,000. 19, 20, 22, 23, 24, 25,000. Please put your hands together for him.
Otu akọọdị. Odo one no na na gashi MC ego. I wonder watch how the hug me now. Enna bia 1 2 3 4 5 6 7 8 9 10. Odogu mmadụ onye abalụ gị. Onye abalụ gị. Biko Ado Hammer. It must me when I want to drop on microphone now. After all, I'm rich already. Thank you very much. I have a little man. Aha. Thank you. Because we're going to Timbia. No, you can't take it on here. Papa, we can now. I am with yourself. Thank you very much. Thank you, sir. All right. Please, let's quickly come and buy those eggs. Thank you. God bless you. God bless you. God bless you. Please, we have 3 more minutes for this. Any amount. Any amount. Any amount. All right. Since nobody's coming, first year, in the believers, I talk to and I got you. Because the believers, thank you, God bless you. Because one thank you. You see, thank you, Daddy Charles. Thank you. Any believers say what I was. First, no kaka. Mommy Gladys, you can go closer.
Engineer. The families are in discussion currently, and Hagahapota in a few seconds. Then we proceed with the closing, with other formalities, with other things. So please kindly exercise some patience. Melody makers, the floor is still yours. Yes, we can still continue. Biko, thank you. When no man remember now to the bonus, Chico, heaven, and get up with the soul.
Biko ndị ọgọ anyị okwu ya donu n'ọnụ maka chi na-eji okwu ya donu n'ọnụ. Biko anyị na-ekele ndị ọgọ anyị ndị anyị nọ nke ha unu na-ekwe anya n'ifu anyị nka ihe na mgbe ihe anyị jere bịa. O nwere ndị nọ bọtụ ọdọ nna biko onye nwe gozi unu. O nwere onye kene na mana ihe unu patara n'osukwere Nick dị na-eruwe anya See hanky na my leave your hanky in your pocket there. Cross your hand. Leave your handkerchief in your pocket. Leave it there. You go to Kwagana, but I leave you for the Who's the hard woman? The Mayazo. Dejen. Anyị na-ekele ndị ọgọ anyị maka na anyị na ụlọ kpara bụ unu mere. Anyị ka ekiri ada anyị nwaanyị apaghị amanya o jedetere anyị ọgọ anyị proper ndị ọgọ anyị nka nwere nne ọrụ nwere klọs m chọrọ add to wait ihe anyị na ụdị ọnụ nwaanyị ya na-anụ hụ ebe nke ọ gbara ọhụụ. Elder, please do it.
maka na onye aka eji etetere anyị ya biko n'oje eje receive mgbe ọ na-eweta onye ọka etetere anyị bụ onye na-akwụ nke ese foto sens akụtọkwa eme ka a na-eme ọ etekwere na anyị ekpekwechi ekpere n'isi na anyị ekpere maka na ọ dụkwa ka anyị amara onye ọmakwa ya ọ gụchi onye anyị indirectly so anyị mesikwe ka a na-eme oke ụdịrị onye ọzọ anyị na-emekere anya so anyị na-akpa ada ya nwaanyị Akachukwu ya bịa dịtere anyị ọgụ anyị kpọmkwem anyị bụ anya n'ifu. Yes, anyị na-enye Akachukwu chairman na amawere onye ọka edute. Yes, onye ga-edute ka anyị mara na onye na-edute ka ekpere ha ekpere. Thank you very much. So biko Amaka m nọ DJ ka ndị melody ọkwụrụ ka nọ. Okay. Melody makers. Biko unu na-enye anyị egwu ka Akachukwu wepụta. Meanwhile, we want to recognize the presence of a C Black campaign organization. Ha nọ nwaanụ nso n'ihe ha nọ n'ifu geetina. Anyị na-ekene the C Black campaign organization. Yes, ejewo m gara na abọta nke ha nọ. So it will be an anomaly na ọ bụ na recognize ha. Thank you. Ndị ọzọ kwere nyekwa m nwa na abụ nta recognize kwa ya ma ha. Ihe anyị na-eme anara aga. Thank you, Melody Makers.
Yes, I can enanya Akachukwu. I may know that in a few minutes' time she will be here. So because I went on the okay. And I'm sure the refreshment is still going on. So relax wherever you are. Onye na-ada ọchị na-azụ agba egwu. Otu a ka ọ dị. A na-eso mma. Aka na-eso mma. Shanga is not around.
Akachukwu, we want to appreciate the people who Kwaleba Bosi Wede. The first touch events and decor. First touch events and decor. Oh, how I be here decorate leba. Inekwano yanya. If you know the fantastic, I make a first touch events and decor. Yes. Each one on phone 0806 896 8406 0806 896 8406. No Taka Wine can acquire G&J Event Security. Yes, so have one day Letinaka with the community police in Eba to ensure that we are secured. It's all Mohana phone for escort service, for wedding and traditional events, for birthday and funeral ceremonies, for your personal bodyguard. You can want to phone 0803 338 3652 0803 3652. It's a one contact how you can meet me, and I'll link you up with them as well as in the community police in Eba. Thank you very much. Melody
Anyị na-enezi anya na Akachukwu kwesịrị na-apụtazi by now. Ọ bụrụ na ọ dabachaghị, ọ bụrụ na ọ na-eme ọsịsọ n'ite merike, ọ bụrụ sọsọ mere ka afọ ka ete ya. Ọ bụrụkwanụ sọ ke nọ nso ka ete ya ke. Akachukwu anyị na-enezi anya gị. All right, ọ dị ka Akachukwu apụtago. So Akachukwu ịpụta ije mete ndị ụmụnna papa gị ka ha zie gị ozi. All right, ije na nke ndị mụrụ gị ezi gị ozi onye ha chọọ ka ịkpọta ka ha fụ ịkpọtazi ya ka ekpelu na ekpele quickly. Melody makers, over to you. Thank you. Any challenge? Okay. Ka ọ dịkwa ka nwoke na nwaanyị nọ. Thank you. Biko ka DJ ka ọ gụọla anyị egwu ọ ga-eji wee pụta. Because whatever issue that there is, have you seen my beautiful baby? Have you seen my tomato baby? Oh, baby, something they couldn't remember. Baby, the sugar. Everybody the way. I can't know. If I didn't have but that's what I'm money kill a more. When I'm money, break him, yeah. I get up for everywhere. I can't know the lack of that. I get up for up and down. Baby, na tomato, baby, too fresh like money wine. Everybody the way. I never wait to the very fire. If I didn't have my car, let us put them on the kill.
Thank you very much. Because MC Gatano. Thank you. Excuse me. Akachukwu. Anyị abịanugo otu isi papa. O nwere ọtụtụ ndị dị iche iche anyị na-ahụ isi na-ese foto. Ụmụ nwoke dị mma nka dị ogologo karịa. Anyị chọrọ ka ijiri aka maka na anyị ama ọsọ ọdụ iche ji mind mgbe ịhụcha ahụ ndị na-enọ nka. Onye ọ bụkwa na iche ji mind ijedide enyi anyị anyị ahụ onye ọma na ọ bụkwa na onye na anyị na-eche ka jeke dede onye ọma anyị hụrụ onye ọma ekpere onye ọma ekpere. DJ. Please, we want to make an appeal. We want to plead. Please, we wouldn't want here to be crowded. We don't have space now. So, because let's not get this place crowded. Because no. Professional photographers, so we can decongest this arena, please. DJ, or can you put the must go? For a collage.
man will come up from the Lord. They never see her for marketing. A good woman is a blessing from the Lord. I got another for marketing. I tell you now, when you back to this, I say, no more. When you back to this, always loving everybody, no discrimination. What I did, no competition. Blessings of the because I go for Akachukwu. So, what are you going to say? This is going to say. Sticks with a little finger. Oh, girl, I wanna be with you. But you know they got enough time for me. I wanna live with you. I got the easy way I can let go. Girl, you never know, so you come pass up. And I'm so bad to my God now. Girl, you never know, so you come pass up. And I'm so bad to my God now. Girl, you never know, so you come pass up. And I'm so bad to my God now. You never know, so you come pass up. And I'm so bad to my God now. I'm trying to keep up. Thank you very much, DJ. Okay. Praise the Lord. Ndị niile nọ nke anọ. Mama, nyere Chineke niile ọ dị mma. Biko je. Ọ bụ mgbede mkpa. Akachukwu na CHIEMERIE. Anyị ekele Chineke maka unu. Maka Chineke kụzi ntụkwasị obi. Jehova eze nke osu niile nke ndị agha. Onye ezi ihe niile na-esite n'aka ya. Ọ bụ Chineke na-ahụ ụzọ. Onye nwe anyị, onye ị gọziri bụ onye a gọziri. Mgbe ị na-ebu ụzọ je na-agazie nke ọma. Onye nwe anyị onwe onye dịka ndị nna gaa n'ogbu eji n'aka wee ka ịgba. Ọzọ mgbugbu ndị iro kerebe bụ Jehova. Mgbe ị na-ebu ụzọ ije na-agaji nke ọma. Chineke onye maara ọgwụgwụkọta na mbido. O mee ihe nyere. Akpa adọkachịa. Onwe wetego dị naanị ime. Onye nwe anyị anya bụ ime ihe ọ bụla. Ọ bụ na ịbịa nyere anyị aka. Chineke anyị na mgbe ochie. Olule anya nyerukwa ugbu a. Ọ dịghị onye dịka gị. Lee mmadụ na-abụọ nọ. CHIEMERIE na Akachukwu. Onye nwe anyị ha na-atọ ibido ịbụ ezinụlọ. Nke di na nwunye. Dịka atụmatụ nke gị nwa Chineke tara. N'ogige Eden. N'ụbọchị ahụ. Dịka mmụọ nsọ Chineke ma ngwa anyị. Ọ bụ ya ka ọ ma gị. Ya mere onye nwe anyị na-ewere nye wee n'aka onye nwe anyị. Maka na anyị ma na ihe ọ bụla enye were n'aka na agaje nke ọma. Jehova biko lee ha. Gee otu olu na otu obi.
onye nwe anyị ọ kwesịrị na mgbe edokwa weta nwoke ahụ na nwaanyị ahụ ha abụọ wee bụrụ otu ọ bụghị mmadụ na-eme kama ọ bụghị ego nwa Chineke na-eme onye nwe anyị ka bịa ka mee n'ime mmadụ na-abụ n'aha Jizọs onye nwe anyị nye ha ọmụmụ wee ka ha baa ụba Jehova eze nkụzi niile nke ndị agha n'ihe eji abụ mmadụ wee ka abụ mmadụ nke ukwuu n'aha Jizọs onye nwe anyị nke ihe na-anaghị aga abịa nkwere inye ga n'aha Jizọs Jehova eze nkụzi niile nke ndị agha okwu chiri anyị na ọlaọcha na ọla ezigbo nke Jehova ọ bụ ndị na-achọbụ ị na-enye ya anyị ekenye mmadụ na-abụọ n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs anyị ekele gị ma nsọpụrụ gị daalụ n'ihi ịkwasị obi gị ya mere ana m agwa unu n'oge a gaanụ n'ike nke Chineke na nkwado niile nke ndị n'ebe a ụmụ Chineke amarụ mmadụ ụmụ mmadụ n'ụzọ dị iche iche ndị na-achị achị na ọchịchị dị n'oge a nke nwere ihe nnọchite ka anyị niile ma n'ọrụ nke nọ na ya kwado unu si ụlọ unu gaa n'iru ndụ ọ ga-adịrị unu mma n'aha Jizọs otuto niile na nsọpụrụ na ọchịchị na mkpụrụ elu niile dịkwara Chineke onye na-eme ka ọ dị etu a maka na o kwesịrị ntụkwasị obi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Praise the Lord. Thank you. Mwaje kwesịrị ndị ụka ka kpere na ekpere. Yes, Papa CHIEMERIE ka ekpere na ekpere. Sit down, sir. Sir, do Quran now. You can sit. Hallelujah. Tolu Chineke. Anyị ji ohere nụ ekene Chineke onye meworo ka ụbọchị nke taa dị otu a. Ọ ụbọchị ha na-akaghị echefu na ndụ ha. Anyị na-anara amara n'aka Chineke onye meworo ka ọ dị otu a n'ụbọchị a. Anyị na-anara n'igwe ọda n'ihi ngọzi ya. Ọ ka adịrị ha na mma. Ihe niile ha na-ebikwasị aka ka aga nke ọma. Ha ka ibu n'udo. Onye nwe anyị ga-eji ụmụ chọọ ha mma. Ma nwoke ma nwaanyị ga-adị n'ime ya. Ọ dịghị ihe ọbụla nke ha ga-ebi ime nke ga-asọ ngọngọ. Ha ga-aga n'iru n'ime ya. Ike ekwensu na ike mmadụ nke ga-ebili imegide ha. Mgbe ha na-abịa ha nso, ha agaghị ahụkwa ụzọ ọzọ. Ha ga na-aga n'iru ruo ebighị ebi. Ọ bụrụ na ihe ọbụla bụ ihe nghọtafie abịa n'etiti ha, ha ga-ejikọ ọnụ, ha ga-emezikwa ya n'udo. Agaghị enwe mmadụ atọ n'etiti ha. Nke a ka m na-arịọ n'aha onye nwe anyị Jizọs Kraịst. Etee m ha mmanụ nke ọganiru, mmanụ nke ịdị nsọ. Ha ga-ebikwa ndụ dịka ụmụ Chineke. Ụkwụ ha na-azọ ga-abụ ngọzi ngọzi. Anụ ha na-agafe otuto nke Chineke ka ha na-aga. Onye nwe anyị anyị ekene gị n'ime aha onye nwe anyị bụ Jizọs Kraịst of Nazareth. Anyị esiri obere a n'ime aha Ọkpara Nna na Mmụọ Nsọ. Amen. Thank you. Biko onye mee cake ka bịa aka tọghefuo. Onye mee cake ka bịa aka tọghefuo. Meanwhile, ETITI believers actually have one or two words like a drop of this couple. So because Hakot Sakwa cake and again the words of admonition from ETITI believers. Because when you make cake, on also, okay, anybody can open the cake.
Thank you. Why? Aha. Aka mefute kwa anya ko. Okay. All right. All right. Thank you. Thank you, melody makers. Thank you. Please bring it down. Bring it down. Bring it down. Yes. CHIEMERIE. Gị na Akachukwu. Ịma na unu enwebeghị experience ihe a before. So anyị ga-akụziri unu ka esi eme ya. Akachukwu, ngwa jide mma aka. Emerie, ngwa tụkwasị aka gị n'elu ya. Okwu niile a na-ekwu ebe onye kwuchacha, ọ sị na ya na-ekwu n'aha Jesus. That is to tell you that this marriage has Jesus as the bedrock. So, I spell Lord Jesus on our court or the cake because He is our foundation and He is the hope of this marriage. And we'll start with J E S U and S. Because so many things are unique about this wedding ceremony. So na nketa ka mfura no n'elu ite ọna wa cake biko ka nkọ no ha aka. Thank you. Thank you. All right. Please, ladies and gentlemen, members of the bridal train, will do us a favor. You will allow them because they want to talk to them. Now, please, thank you very much. Thank you very much. Thank you very much. Okay, please. Thank you. So, we want to hand over the microphone to ETITI believers for a brief session of the words of admonition. Thank you very much, Chairman, sir. Thank you, my partner. Biko, just 1 minute. I'm promising you, we're not going to take much of your time. Actually, can you get just briefly? I want to talk to the couple. I need your attention. CHIEMERIE, Chaf Fotonina is again. This few minutes very, very important. We thank God for this ceremony. From start to finish, God's hand has been there. And we bless His name in the name of Jesus. Oh, I contrary call and you briefly. But I began to mean with you, CHIEMERIE. The first place Jesus performed miracle ever during the wedding ceremony. Jesus didn't just come there by himself. He was invited. And when he came there, in every marriage, and then went a time of walking in the wilderness, and then went a time when there were a period of hardship, and then went time of Holocaust. No matter where you are, if Jesus is not in that marriage, there will be problem.
And the Bible says in Proverbs chapter 3, verse 5, trust in the Lord with all your heart and lean not in your understanding. We are going to trust in the Lord. It's only going to be because you know the Lord. I want to ask you, I want to plead with you, make the Lord the foundation of this marriage. At the period of storm in a marriage relationship like this, Jesus will be the pillar that we will fall back to. So our prayer this evening, as you hold Jesus, as you make Jesus the foundation of this marriage, there is no kind of storm that will put this marriage down in Jesus' name. In America, everywhere in the world, divorce be a common story. But as you make Jesus the pillar and the foundation of this marriage, the enemy has no way to come in. So I want to pray for you this evening, as your fathers, that the Lord cement the relationship with love. In the name of Jesus. Any weapon formed against this marriage will not prosper in the name of Jesus. As you go, not only are you going to be blessed, but all your blessings, all your household shall be upheld with the right hand of His Majesty, the Lord Almighty. In the name of Jesus the Father, Son, and the Holy Ghost. Shout a bigger amen. God bless you. Thank you very much. It was concise, it was short, and it was powerful. So, Biko, just 2 minutes for the photo session, and then we move on to the final stage. Doctrine, media, and economy. Yes, ladies and gentlemen, because we want to make some appeals. We had an appeal. In an flower, I need to form more border here. Imagine. So we wouldn't want anybody to cross this flower. I talk at this space, both solely for the both of them. Because enjoy that she had go outside these flowers. Where that she had go. Number 2, open the zone and they have a point. Get big change. Please, it's the one that never why never to change. It's gonna tag in your want to change. Number 3, please. I don't want to hear go now. I don't want to hear go now. We want to stay away from them. Thank you very much. Please, a very important announcement. Barrister Sam Onya, if you are here, please. Oh, thank you very much. You are welcome, sir. Thank you. Thank you. Thank you, Ida Kene. And the photo. Ida Kene and the paparazzi. Ida Kene. Prince of Africa.
I know. Please, we would like to go into the next item. I know on the photo. This In the photo, media studio. I got my also. Biko CHIEMERIE ka ebe ọ nọ ngwa unu ga-apụta ụlọ egwu before ọchịchị agakwasị ịmakwa na ịgba ndị foto nkịtị ha ga-ewepụtagide gị style until tomorrow morning. So because I sebiri anyị abanye n'ihe ọzọ, and I think anyị enwetago some awesome shots. Thank you, Doctrine. Thank you. Thank you, Doctrine. All right. Please, can we clear the stage? Can we clear the stage? All right. Nice. Like we announced earlier, please, all the very important, can you help across these flowers there? This place, this stage is for them and only them. So please, across one of the flower pateba. That is one. Number two, everyone go now. All the very important. Number three, open the so now they will appoint to handle the money there. Because abata kwaneba emetukwana ego aka enyere mmadụ change enyekwana onwe gị change. Number four, idashi tụrụ ego idashi MC. Not the very important. Number five, I may also so I agbasa. Thank you very much. Idashi MC idashi in the band. That should be for ego.
And I believe in fast life, but I see it in slow. And you see my lifestyle, I got you for the dope. See many people there outside where they feel man so. Oh no, I mean I stand the defender like you said. Everybody, mama, so I just say you know the teaching. So I check out there. Everybody, mama, you go check it fast. I'm not like Hawaii. You see people, let's go, mother. I'm not faking this. No food that's the reason why Baba jealous me. I don't want to take them serious, I do trust me. No fit to resonate, I'm on a different frequency. I know this is not session. I got to your defense, you know what you tell me. I'm a finesse. You know, say, I'm a snap. I
Let me tell them how the thing goes. How the thing goes. Okay. She be like a samoa. You never drink up. You want to bamba? You wanna chill with the big boys? You don't want to get you don't want to get up to drink with the top cup.
She was a bit cool. She would come get sex. She was a bit dress. She would come get peace. Fresh out. She was a bit dance. She would get prayerful. Prayerful. Come get Josh. Which can come with that mercy. Come get Josh. Which can come with that mercy. Love is not love, baby. Come to me, hello. Love me or you hate me, know me. No mess with me, hello. And I see you easy, come along easy. You say things are nothing, in a Maserati. Hey, baby, easy. My boy like me, easy. You want this somebody, but you sweet the love. And I'm not there. Ojoojúmọ́ là ń ṣayé o. What's up on there? Lucky you. Me, I just want to be here. Me, I just want to be here. How do they beat Charlie? Another bang. When I wear it, you wear 1,000 pounds. You're this nice, we don't go like 7. Baby, I'm there, you baby, I'm there, you baby. You are designer, baby, now you are designer. No cash original, baby, not like China. In my way, because you are the night. Don't be like delicious, but let me get you the shit. Spend my money, don't be my money. Show you want to be Italia, show you want to be me. I don't give you everything when you need. You love me love with your booty bounce. You love me love with your booty bounce. You love with your booty bounce. You love me love with your booty bounce. You love me fresh.
Like zombie, but I know me, body. Mama command like zombie, but I know me, we chop body. Cause this family for front enough for me. Woman for me, I no go to me corny. And if you're making a fight, I saw me to you. Tell I told me, oh baby, smile. Baby, gonna. When you wake up, baby, gonna. Do you give me sugar? La. Macho Mona Lisa, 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 Macho Mona Lisa.
Thank you. At this point, ladies and gentlemen, thank you, melody makers. Going out the vote of thanks quickly. Thank you very much, melody makers. Thank you. Akachukwu going out the vote of thanks. Can I see a picture? Going out the vote of thanks. Can I see a picture? Big honor. Are we good? Because after this, going out the vote of thanks, I continue sell with picture. Alright, thank you very much. Thank you, melody makers. Because CHIEMERIE and the microphone. Can shift can consider the picture because are we good? Okay. Quickly. Lots of thanks. Thank you very much. Amen. Amen. So, hallelujah. Amen. Oh, never can come out the amen. Amen. Yes. Actually, can every single person that made it here today, Sorry, Kenny. Today, this evening. Ikwadani. Actually, every single person. Thank you. Actually, Kenny. Ani Chori Kenny. The parents of my wife, my new in-laws. I'm a chicken for their Ani na chicken for their help and their concern and their help. Ani Chokwa my parents also for also Kamara Padanya Niranyeka. Ani Chokwa my friends, the white.
Actually, me take this opportunity to tell every single one of them, I told you so. Turn to camera. Yeah, thank you everyone. Thank you So everyone. you're not with those wearing orange. Those wearing orange. You're not Okay, worthy those wearing orange too. You're not worthy of I want to thank every one of you for wearing orange. Yeah. Thank you. I really appreciate. Thank you everyone. Thank you. We really appreciate. Thank you. Thank you, Magni. Thank you very much. Those wearing orange, thank you for wearing orange. Those wearing white, thank you for wearing white. Those wearing black, thank you for wearing black. All right. I thank you, lady believers. National, thank you very much. May God bless every one of us. And may God lead us all back home safely in Jesus' name. Amen.